ejiri gị mere nna, ejiri gị mere eze, mgbe ndị ụwa na-akpagbu m, gosi ha na-ebu nna m. Ejiri gị mere nna, ejiri gị mere papa, mgbe ndị ụwa na-akpagbu m, gosi ha na-ebu nna m. Ndị be anyị ekene mụrụ, ndị be anyị ekene mụrụ ka ochi ya zara unu. Ya eji wee mere okwu n'ụbọchị taa bụ, kedu ihe kpata iji etu nụrụ Chukwu ka redio? Ịma na redio steshọn, mgbe ịchọ iji ya itunu otu chanel ịchọ, itunuo ya ikebe, mgbe ịchọkwa mgbe ike gwụrụ gị ịgbanyụkwa ya ọnyụọ. Otu a ka ụfọdụ si etunu Chukwu, mgbe ha chi ige ya, mgbe ha chọrọ ya etunuo ya, ha nweta dị need ha agbanyụkwa ya, ha chọbakwa ya ọzọ ha etunukwa ya. Ha nwee particularity na-achọ ige na redio, etunuo particular channel. Mgbe ike gwụkwara onye ahụ, o nwetara information o need, ọ gbanyụkwa ya. Ọ chọkwa ige egwu, otunukwa ya. Mgbe ọ dịkwa satisfy, ọ gbanyụkwa ya. Ọ ihe ụfọdụ na-eme Chukwu n'ụbọchị taa. Why tune the Almighty like a radio? One of reason why our prayers are not answered. Ụfọdụ na-eche na ọchị ije obodo oyibo, ọwa bụrụ ya mere o eji dị prayerful, ọ na-akụ ekpere na-akụ fasting, na-akụ ekpere na-akụ fasting, na ọchị ije obodo oyibo. Mgbe visi ya pụta, ekpere ana, fasting ana. Efe kịta na ọ na-etuju Chukwu ka redio, ọ nwetaghị ihe ọ chọrọ. Ekpere ana, fasting ana, prayerful ana. Mgbe nsogbu ọzọ dapụtakwa, ọ sị na ọ na-achọ di, o jebe crusade dị iche iche, na-eje crusade dị iche iche, na-afa ya na-ekpe, na-afa ya na-ekpe. Mgbe ọ na ụdị ike agwụ ya na ekpere, ọ daa mba na ekpere. So onye a na-etunu Chukwu kịta ka redio. Ọ sị na ọ na-achọ nwaanyị, ọ chọta nwaanyị, ekpere ana, ọ gbanyụkwa redio. Otu a ka o si etunu Chukwu. Ihe agba mbọ na-ekpe ekpere ma nsogbu adị, ma nsogbu adịrọ, ihe adị prayerful. Ọ ihe na-eme ma nsogbu adị, ma nsogbu adịrọ, ihe agba mbọ dị prayerful, na-ekpesiri Chukwu ike, na-efe Chukwu gị ofufe. Ma nsogbu adị, ma nsogbu adịrọ. Ọ bụla sọ mgbe nsogbu dapụta ka ihe eji wee cheta Chukwu na Chukwu dị, iwe fesie tunu ka redio. So Chukwu ị na-agwa, iche na ọ mara ihe onye anyị na-agwa karịrị anyị. Ị na-eme otu ọma na ejero serious, mana ọ bụ na ị dị prayerful already, na-ekpesi ekpere gị ike, ma nsogbu adị, ma nsogbu adịrọ. Ihe ọbụla bụ nsogbu ọbụla na-abịa n'ọdịnihu, ekpere gị Chukwu enyere aka. Ma ekpere niile ị na-ekpe, a na-akwapịa one side, a na-akwapịa one side, a na-akwapịa one side, na-akwachapịa those problems na ama nweta gị. Nya ihe mmeji wee mechie okwu bụ ihe agba mbọ na-ekpesi ekpere ike, dị prayerful, ma nsogbu adị, ma nsogbu adịrị, ma nchebe sọsọ mgbe nsogbu dapụta. So ọ bụ na ị na-eche sọsọ mgbe nsogbu dapụta ka ị wee kpere ekpere wee dị prayerful, you are tuning Chukwu like radio. You are tuning the Almighty like a radio channel. Ị na-agbanye ya mgbe o ji wee sọ gị. Ịnweta ihe ị na-ede, ịdị satisfy, ịgbanyekwa ejebe, dọbịa one side, ọ laba. Mgbe ị chọkwa igekwa, ịbịakwa tunu ka again. So ị akwụsị itunu Chukwu like a radio channel, ka nsogbu niile wee na, ka o wedoro onye ukwu na mma, doro anya nta na mma. So ihe mmeji wee mechie okwu bụ na ka Chukwu zaa onye ọbụla ekpere ya, ụzọ ọbụla isi ahụ ya, nsogbu ọbụla anyị na-enwe, maka nsogbu karịa n'ụwa, ka Chukwu zaa ya ekpere mgbe niile. Amen. Ndị be anyị ekenekwa m, ndị be anyị ekene m unu. Oke ọmụ Asanko FM eze mgbe esi Los Angeles, California, USA, eweta unu nkụzi nke a were asị gị, stop tuning Chukwu like a radio. One love.